Ekene m gị Igbo ndị ọma na-ege m ntị bike ebe ị nọ na-enene vidiyo asị m ka ọ dịla onye ọbụla na mma ka bakwana arụ na subscribe anyị na channel anyị na-agbụ notification gị ka iwe nwekwa ike na-enweta notification mgbe ọbụla anyị tiri vidiyo ọfụ maka na ụmụ okwu dị mkpa m ji ebe ihe a bụ vidiyo m njisi ike wee nweta before delete ya na archive ha ma this video na-enweta m ya very urgent wee sị biko na unu nene vidiyo anụnwa na maka na the hatred this young man a na-akpọ Chokomilo ka Choko Cowbell na mụ ha afa mmadụ chọcha afọ ya aza ojezawa Chokomilo kwanu sweet a na-adị ka magi a na-alacha so biko the hatred that young man nwere ebe Evangelist Ebuka Obi na Okwuluora nọ amarọ m ihe bụ iwu ya ever since this thing bido okwu COS asịghị kedu afọ ya no Chokomilo kpọta ndị si na-elili ego ha ka ha bịa kwuo okwu ka anyị marịsị oke n'ihe anụnwa ị na-ewebebe ihe ndị mmadụ sendị na grupu na-eti iwebe ihe ndị mmadụ kwuru na-eti onwezi ihe ọzọ ị chọrọ ịlụ n'ụwa gị no everyday igbe ha na kamera Okwuluora asị gị Okwuluora asịrị gị kịta na nwanne anyị nwoke a na-akpọ Ezugo Global TV go and search it ọ sị na onye ọbụla mmanụ onwe issue of COS pụta go and inbox him inbox ya then gịnị na-abụ ekwu na esi wee lụkọ na ka onwe asị onwego a very good relationship onwe with somebody no that ihe dị ahụ na aha onu nwe m ebe unu nọ mara mgbe unu si wee bido mụ amaghị ebe British dị mgbe m ji ama ebe ọ dị maka ya ama ya mana ọ bụbe kịta so biko nụ inwelu case bụ ihe dị anwan COS aha a na-ekwu okwu ya jekene ka unu jee self wire jee meet online nwoke Ezugo Global TV ọ si unu bịa akpa ya akpa then he will reach out to somebody n'okwu obodo ibu maka ihe sort the thing out mana Chokomilo pụta oweli iwe n'ọnụ ma na-abasa ọsọ mba Chokomilo mmadụ one who can volunteer with your name sị na onye anụnwa bụ Chokomilo si ka m send onye a 1000 can your name be able to recommend somebody for a job? Can your name, by the mention of that your name, can it be able to grant somebody an access to something without being stressed for it? Mana Okwuluora build go that legacy for himself. Onwe ihe bụ na Okwuluora were phone si oke nna biko ndododo onye abụ onye nke m were na ya n'ọlụ akwa for that person will not pass through interview so si ya asị na mgbe na resume ọlụ mana Chokomilo kedu afa entrust afa gị build go for somebody ejụrụ ajụ somebody like Evangelist Ebuka Obi na wee welu phone kpọọ gịrịrịm afa mgbe Evangelist Ebuka Obi Commissioner of Police biko onye ahụ nọ na police station mụ na ya na-abụ esetụlụ ọna ahụ biko na hapụ na ya ka ọ gabara esapụ pịam okwu ebie ọkpọ mmadụ nna ndị airport anọ m n'ụlọ na-ewe mmadụ biko nụ dododo anọ m n'ụlọ na-ewe mmadụ 200 biko na ọ bụ na space for enwe m ofu onye ka ya aba biko nụ dododo ọ bụ na onwe ebe a ya eti nwu ya ifo besap onye ahụ enweta ọlụ enwe ya bụ sharp ịma connection and mmadụ iji afịa integrity of mmadụ karịrị ego ọ karịrị talent o nwere foto mmadụ se na-ewu na Facebook nwa mmadụ sele onye Hausa se ya ndị mmadụ datin wee bụ na onye ahụ sele ya does not mean no setere datin mana onye ahụ ọ sele honor that invitation because ọ ma mmadụ that knows somebody there are people that does better artwork than nke ahụ na Nigeria so Chokomilo wepụ hate n'obi gị ka mmanụ ya akarị ọnụ ha kemgbe ibido kwuo maka Okwuluora na Evangelist Ebuka Obi ihu gị na-ahịkpọsị the more ihu gị na-ahịkpọsị mara ihe o ndị be anyị na-enegoro na this video kwunu fụ ebe iwe m nọ ebe Chokomilo nọ n'ụbọchị nke taa not Johnny get taking 4 days 5 days then you will know onye si live Ebuka Obi tonda gbagbu Ebuka Obi dia if anyị Chineke ozun Chineke tonda gbagbu Ebuka Obi enyi na come on, get out of this page, man. Get out of here. Here. And all the same people. All near all the same people. Come on, get out of here. Don't call Ebuka Obi. Ebuka Obi. Thunder babugi the idiot. You can say Ebuka Obi. Ebuka Obi. You don't want to come back to night. Even if you arrest me, I arrest you. Me boo everybody. You can't do that. Are you stupid, man? And I make it the more you look, the less you see. Ebuka Obi from
January to December. Give me about sim live Ebuka Obi. You sure about him, ma? Do I look like somebody that go to church here to make my money? You saw me every day going out. Maria and Deo, because Maria Ode is here, please. Let's acknowledge her. Sister Maria Ode is here. I'm happy with her. I'm not working with him. I say don't call Ebuka Obi. Nda babuwe mama Ebuka Obi. Mando tu ni ne there. Neka Nigeria, neka Ali Igbo. Ndị people are targeted afu sheba ho papa bia here ka ha zo onwe ha. Esukwa na Nigeria bia gwo ha wayo. Gị nọ here na-ekwu okwu leave Ebuka Obi. Kambuta mgbapụrụ gị here. Dekwa anybody dekwa rubbish here again. We've been here for a very long time, and I believe in the high end people na there. Ozia na ezu aso na ozia ezila anwụrụ ọkụ oluge n'igwe ntị. Ozia ezila anwụrụ ọkụ oluge n'igwe ntị. Hapụrụ ndị na-defend ihe ọjọọ. One day ife ọjọọ ga-akpọ ha ihu. Onye ọbụla na-defend ihe ọjọọ, ife ọjọọ ga-akpọ ya ihu. Stanley ndị onye amara gị mma. Onye ọbụla na-support ihe ọjọọ ga-akpọ ya ihu. It's a matter of time. Asị na ikuku ga-eku afọ ike ọkụkọ. Ikuku ga-eku afọ ike ọkụkọ. Usoro mụ ga-abata Nigeria. Mbatakwa na Nigeria. Mma eme ka ha mee ma arrest na Nigeria. Ka m su unu ga-anọ n'ime ka m ga-echi na-esi onye ọbụla ọkụ n'ofu n'ofu. Nobody has gotten their money, Sister Maria. No single soul has gotten their money. Enweghị anybody enyere ego. COS in Enanya was the woman was supposed to sell that COS 1,000 as him no from voice note to Mbopro Yoku no 1,002 from 1,002 he put it to 13,000-14,000. Don't look at in the Mamuchela or to the Mamuchela see you from 1,000 plus a bunye the COS money to 11,000, 12,000, 13,000. Na pounds can you go 100. Anakọta people ego ha onye ọbụla agba nkịtị. Some people na-enweghị uche nke create a platform onye nke enye 1 naira ọ bịa na platform ya kọwa rubbish. People na-amaghị otu esi akpata ego. Ị na-akpọ mmadụ philanthropist na-enweghị office na-enweghị that doesn't help people with some money. Anyị pụta ịnwanwụ ndị Igbo anyị na-egwu anyị na-azụ ndị ochi onye nke azụchazi nọ ochie tiger na họtụzi onye ọbụla. Ijikwa n'onwe gịnị mere Okwuluora can not come out and speak for this money? Okay, man, he has been compromised. Ọ na-arụgo share nke ya. Ebuka Obi millions ga-abata na akaụntụ. Ọ gakara ihe na-alụ millions ji abata. Enwe onye nọ England ga-agwa gị na ya na miracle money na-abata na akaụntụ ya. If you do not go to work nwanne. Ihe ọgwa ndị tụghị n'ọnụ England gị wụrụ single mother ma single father obodo enyewe gị ego. And obodo agaghị enye gị millions. Ọkwa ego ahụ ị ga na-eri right gị ka a ga na-enye gị. Agaghị enye gị karịa ndị ọzọ. Unless ma ụmụ gị karịa ụmụ ndị ọzọ enye gị because according to ụmụ gị. Ndị tachara afọ a some people na-wetachara ego awụcha single mother si n'obodo a. Ndị na-akwụrụ ya ụgwọ ụlọ na-agbara ya fuel na-eche njiri ya akwa na-eme everything wụcha single mother sụ obodo nye ha ego ha ma amanya n'ime ego obodo nyere ha nye Okwuluora som ito dị na ya na everybody ọ bịazi ha na-akọrọ ya bullshit. Oga don't worry Bema's prison I wait all of you doesn't matter. Ọ mee ha n'izu ome n'ọnwa and him the like UK wo case 20 to 30 40 years ha na-eje kpọta onye kọsụrụ onye daa the crime maybe mgbe ị dị ebe 70 or 80 nwanne atọ gị nga ha achọghị ịma they don't care. I believe that these victims na enwere condition ha ga-anọrụ n'obodo a na iwe victim asị ga-ekwu n'okwu unu ncha na-agba n'ezo asị ga-apụtara wepụta evidence iji kwụọ ụgwọ nwanne time shall come mgbe ị ga-ama na n'obodo a na ọ gụrụ na winter oyi na-atụ mgbe landlord bịa kick ị out of the house ka ị ga-aghọta ihe a na-eme. Asị ga-ekwu n'okwu don't say anything don't say stay don't say anything na that is your cup of tea. That is your own cup of tea. All your business. I want my business.